ịnyanga anyị abịarago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịarago kwee na-egwu anyị abịarago ewo anyị abịarago anyị abịarago ewo anyị abịarago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịarago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịarago Igbo anyị abịa anyị bụ Igbo polisi. Kedu ihe anyị bụ? Igbo polisi. Anyị bụ ndị Igbo na-ejide ndị Igbo amara asụ Igbo ya na ndị Igbo na-aga afọ onye Igbo ibe fa ebido sụba oyibo. Anyị jide ndị dị one ahụ ka ihe anyị ga-eme fa anyị jide fa nwụchikọ fa kpichikom anyị eme fa gịnị anyị kwalụfe ike kwanye na nsị Hausa anyị mekwezie fa gịnị fa agaba ugwu Hausa kwuonu fa agaba ugwu Hausa maka gịnị fa achọrọ ịbụ onye Igbo maka ọ bụ na fa chọrọ ịbụ onye Igbo fa ga-afụ onye Igbo ibe fa asụọ Igbo maka na Igbo amaka ọ bara uru nke ukwuu ịmụta nwa bụ onye afọ Igbo bido sụbalia Igbo ikwene ka ọ sụlụgo oyibo mụta oyibo ma enye gịnị tinye na akpa epuru oghele ifu onye abụrụ onye Igbo ibido sụba oyibo ifu onye anọghalia n'etiti ndị abụrụ ndị Igbo na ndị bụ ndị oyibo foreigners ndị mbịara ndị adanụ Igbo ibido sụba alụfa oyibo ịsụnalị nwa gị oyibo chacha onye ọbụla na-asụ nri oyibo na-ebi gịnị fake and pretense life. Anyị emegokwe ya bụ mbitogheli aka ndị oyibo kpọọ mistake anyị melie na amara ama mana kịta ka anyị bido wee gbanwee correct bịa maka na osita bido o bidokwa egboo onye ọbụla bido kịta bidokwa egboo maka UNESCO o predict gosi gịnị na ọ bụrụ na anyị emere ihe kịta na anyị ga-abụ ndị fulefu anyị bụla efulefu anyị na kanine anyị fuo asụsụ anyị efu onye fu nwanne ma ọ mazina ya onye fu nwanne ya ma ọ mazina ya anyị wee bụrụ agbụrụ fulefu that is lost generation. Ihe azụkwa ama nwanne gị ọ bụla ya bụ na anyị efuo onwe onye na-abụ ọpụta ụwa ọ chọọ ka agbụrụ ya pụọ ka ya na onwe ya efuo mba onwere onye chọọ ọnụ papa nnekwu ngwa nọrọ ebe nọrọ maka ị na-enye nsogbu onwere onye chọọ ka agbụrụ ya fuo ya bụ ka anyị jisi ike chịkụnata onwe anyị ọnụ papa nnekwu bịa ka m kulu gị ịpụna n'ọlụ ndị Igbo chọrọ ifu gị fasi papa nnekwu kedu na otegokwe na ote fafudebere gị otekwe ya bụ unu atụ n'ụjọ si na ọma nkwezi omume anọ n'obodo oyibo na ka ezi ka anyị si ga-asụbara ụmụ anyị ọ ga-ekwezikwa omume ọ ga-ekwe omume ihe siri mmadụ ike n'anya ọ dịrị Chineke mfe kwenye na ọ ya adịrị gị mma maka ọ bakwara uru unu afụgokwa ihe mee na EndSARS ka ejideche ndị mmadụ si na enwe kọfị a na-ejide ndị ugwu jidechiche ndị mmadụ niile kpụrụfa gaba n'ama ndị uwe ojii elu ebe ahụ ọ bụrụ ndị ugwu nọdị a ebido sụba asụsụ asụgide asụsụ ndị ugwu wee si ndị befa chili ụtụ unu na o wee bụrụ ihe asụsụ weta andị ọbụ ọkwasị ya ka asụsụ na-eweta maka Chineke keche mmadụ wee nyeche mmadụ asụsụ dị iche iche ọ ma ihe o ji mee nye Chukwu abụrụ ụmụaka tinyeche mmadụ na ezinụlọ dị iche iche na asụsụ anyị na-asụ na ọnọdụ ka anyị niile na-asụ ya bụ nwanne anyị nọ n'ofu ezinụlọ ọ bụrụ amụcha gị isi na ebe ahụ ga-adịrọ gị mma na ịchọzi ije n'ezinụlọ mmadụ ije ebe ahụ ị na-ebulu onwe gị na-atụkwanye ndị ahụ ama nnabatakwa gị fa ga-ewe gị ka onye amara ihe onye nechere nne na nna ya anya si na fa ekwesịrị ịmụ ya ọgọnarị nne na nna ya ọ bụrụ na ị na-eme ụdị ihe dị ona ịma na ekwesịghị ịkpọpụta gị pịa gị gịnị German dozen akụọ gị ya n'ike maka ị na-agọnarị nne na nna gị mụọ gị were asụsụ mụọ gị igisizia na ọ dịrọ gị mma ka itolite
ka ịgbanwezie sụbazie asịpịlịsịpịlị asị akwa m na asịpịlịsịpịlị adịrọ mma mụta na ya weli na ya tinye na akpa epuru oghele ịfụzia ndị ọ bụrụ na n'iji araizizie isu ya igosizie fa na ịkụwa slate igosizie fa na ịgbaji chọk igosizie fa na nna ịmụtali grama ọ bụrụ ịfụ nne na nna gị ma ọ mama gị ochie ma nwa gị ọ dịrọ mma ọ bụ ihe jọgburu udene si gbuo nkakwụ ọ bụ amamihe onye leli mma tụrụ ọbọ ịmara mma na-eme the major thing eji asụcha ana iweli ejebe ịsụcha ana iluo weli mma gị lee wele ọbọ osisi bụ ọbọ kedu ihe ọbọ ga-emeli gị onwere nya bụ ife onye Igbo ibe gị bido sụbụ ya ọsụọlụ gị ya isi a na o nwekwa polisi Igbo na ihe eje rịpọtụ ya ịrịpọtụola anyị andị anyị chọrọ ngili Igbo ị na-asụgodi ụdị obele maka onwe ndị be anyị na-abụ a na-asụ Igbo oyibo ejue 90% abụla oyibo onwe edizi Igbo dị ya na ofu mkpụrụ Igbo adịrị ọsịkwa na Igbo ka ọ na-asụ mụnwa aghọtara ụdị Igbo bụ ụdị nke ahụ a na-akpụ ya ngili Igbo ndị anyị achọrọ ya anyị ga-agbanisi ike na-ewepụcha oyibo na Igbo anyị na-asụ ka ọ bụrụ Igbo ịchọ isu Igbo ịsụwaga ịchọ isu oyibo ịsụwaga ịgbazina ya agwa egwu agwala ọgwa adịrọ mma iweta nri chọọ iri isisi tinyelu gị stu ọrụ akpịli ogologo ịchọ nri stu iliwego ịchọ ili rice iliwego ọ bụrụ ịgbakọcha anya agwa ka ọ bụrụ egwu agwala ọgwa onwe ka ọ dị onye na-abụ asị ya kedu ihe oge osisi gwakọbịa agwakọ nke ahụ bụ akpịli ogologo ịchọ ili nke iliwaga ịchọ nri nke ọzọ ngili Igbo anyị achọrọ anyị na-ejidekwu ndị na-asụ ngili Igbo and anyị ya akaba arụ na-asụ Igbo izugbe central Igbo ndị mmadụ ga na-anụ anyị nwere asụsụ dị iche iche n'onu mana anyị kwa ụkwala ọbụla otu anyị ga na-eweta Igbo izugbe wee na-akụziri ụmụ anyị abụ mpaghara ebe ọbụla isi na ịsụ asụsụ onye ọbụla ga-aghọta maka anyị bụ ndị ọka anyị baa ọka ime unu agazikwa aghọta ihe anyị na-ekwu ọkwa n'ike anwụ n'ebe pafu nke a pafu ya mana mba ife onye Igbo ibe iweleta aka ịfụzi onye bụ unu isụbazie bụ unu ime ịchọzikwa ile pepe nnekwu ndị Igbo na-asị gị ka ezi na-egezikwa ntị ọnya ka anyị na-achọ ka anyị bido mmebe kụzibelu ụmụ anyị maka ihe anyị efuchegokwa anyị efugo nwa eziti mma sị na ka m nwee 85% amazi asụ ma ndị nne ma ndị nna ọ bụ ihe na-ewe iwe ma ndị nnekwu ma ndị nna asịzikwa fasị na famazikwa asụ hei o nwekwa ka ọ dị unu afụnugo onye nkụzi amazikwa ebi isi ka esi ga akwanya bụ agadi nwaanyị ukwu nwa hei kedu ka esi ga akwa onye nkụzi amara ebi isi ngwa gwọnụ unu afụnugo onye nkụzi na-amara ebi isi unu afụnugo onye nkụzi na-amara ebi isi ọnwa zụọ akwụkwọ n'ụgwọ unu afụnugo onye nkụzi na-amara ebi isi unu afụnugo onye nkụzi na-amara ebi isi papa nnekwu na ọnwa ebi isi ọnwa zụọ akwụkwọ n'ụgwọ ya bụ ọ bụrụ na nne na nna amara asụzi Igbo kedu onye ya asụrụ ụmụfa andị ọ bụrụ na ụmụ anyị asụrụ Igbo ke ndị ya asụrụ ụmụfa ya bụ na anyị na gịnị ka 9 Chukwu ama nkwe ọya kwekwe ka o mee ọma mmenete ndị unu ma na unu chọrọ ka ọ ghara ime unu bido gbanwee ọnọdụ anyị ka ọnọdụ anyị tụgharịa ka ebido kwanyebere anyị ugwu maka na anyị wakpọrọ ọba anyị mkpọkọrọ ewere anyị na-ekpo ntu a na-azụkwa akwanyere anyị ugwu chacha ndị ọbụla na-maintain their strong culture and language ngwa kedu ihe anyị ga-agụ na mbọchị tata nọrọ ọfụma isi nke anọ ngwa sagete ka ịgụọ kedu akwụkwọ ahụ iji nke anọ ngwa gụbanado
Ihe omume. Ihe omume. Họrọ nke bụ. Họrọ nke bụ. Eziokwu. Eziokwu. Kwube na ihe Adaobi. Mejuo ahịrịokwu. Ndị a. Nwa agbọghọ ugbu a. Ngwa Adaobi gụchiri ka na-ama. Anyị na-etu unu. Ngwa kwube ihe Adaobi bụ. Ngwa kwube. Adaobi. Ege m ntị, onye na-ekwu okwu. Ngwa kwube ka anyị kwube na anyị egebego ntị. Nwa agbọghọ ugbu a. Na-ama akwa. Ruo n'ikpere. Ụmụ ikoro ugbu a na-eyi uwe. Ndị eze gboo na nke ugbu a na-ekpu okpu mme n'isi ha. Ndị eze Igbo taa na-agba akpụkpọ ụkwụ. Kụọ na Adaobi ka ọ gụtara ya. Kụọ n'aka. Wete ka nduzi ike agụtara ngwa gụọ na. Oke, ngwa gụọ. Karịa ndị eze ochie. Ịgụchago? Ngwa kụọ na Adaobi aka. Kụọ na aka. Ọ gụtara ya. Wete ka njụ unu ajụjụ. Wụchaa na ntị unu ka unu wee zaa ajụjụ nke a. Anyị na-aga n'ikem n'isi anyị na-aga. Anyị nọ na isi nke one ka anyị nọ. Isi nke ọrụ anọ. Anyị na-emetọpụ ihe anyị mebu na izu ụka gara aga. So anyị nọ n'ihe omume. Ọ si họrọ nke bụ eziokwu, mejuo ahịrịokwu ndị a. Ahịrịokwu bụ gịnị? Ka ihe bụ ahịrịokwu? Question. Ka ihe bụ agbọghọ? Ka ihe bụ nwa agbọghọ? Teenager. Ka teenager ọ bụ maka agbọghọ o nwere ihe teenage girl. Ọ bụ ọkwasọ teenage girl. Teenage boy. Ndị togolo eto. Mana ụmụ nwaanyị. Ihe agbọghọ bụ nwaanyị togolo eto bido na teenage wee gbagobe ya n'afọ 12 afọ 13 wee gbagobe. Fanwa bụ ụmụ agbọghọ ndị anụbere di wee gbagobe. Ụmụ agbọghọ kwuo na ụmụ agbọghọ. Kedu ihe bụ ụmụ ikoro? Oke nwazi anya. Ụmụ ikoro bụ gịnị? Ụmụ ikoro bụ mba ọ bụrụ ya. Onye ya azatụ ya? Adaobi malia. Onye malia zaa. Ụmụ ikoro bụ ndị teenage boy kwa. Ụmụ ikorobịa nya ndị nwaanyị bụ ụmụ agbọghọbịa. Kwuo na ụmụ agbọghọbịa bụ ndị nwaanyị anụbere di bido n'afọ 13 wee gbagobe. Ndị ụmụ ikorobịa bụ ụmụ nwoke ndị anụbere nwaanyị bido n'afọ 12 wee gbagobe. Kedu ihe bụ uwe? Ịma na uwe bụkwa uwe. Ka ihe bụ uwe? Oke nwazi anya. Uwe bụ teenage boy. Izata akwụ oke nwa. Adaobi za anya. Uwe bụ akwa. Kụọ na Adaobi aka. Ọ zatara ya. Kụọ n'aka. Papa nnekwukwu aka. Kụọ aka. Uwe ọnya bụ anyị si na anyị ga na-akwụ gị n'Igbo izugbe Central Igbo.
like unu afụgonu na uwe bụkwa Igbo asụmili ime maka na anyị na-akpọ akwa ọgọdọ efe mana akpọzi ya uwe ụmụaka kịta amazi ya bụ ule onye zata ya anyị akụ aka onye zatakwala ya ga-ewin award award bụ onye winla award bụ onye n'Igbo award n'Igbo bụ ihe nweta maka na anyị egote ga akwa Krismas anyị egote ga akwa ekeresimesi wụọ na ekeresimesi Krismas bụ gịnị n'Igbo wụọ na ekeresimesi kedu ihe bụ chekweli papa chekweli ndị eze ka ihe a na-akpọ ndị eze cheli onye ya azụ ya ngwa kedu cheli oke nwa ngwaza Chidike rapụ m aka ngwa kedu ihe bụ ndị eze oke nwaza ngwaza papa nnekwuza the king kwuo n'aka okwukwelie kwuo n'aka unu na-akụzikwa akụ wow ngwanụ o si ụmụ agbọghọ ugbu a na-ama akwa ruo na ebe a na-ama akwa ruo n'ikpere ọ dị mkpa ịma akwa ruo n'ikpere ọ bụrụ ịgba ọtọ unu agbakwa n'ọtọ malite na akwa ruo n'ikpere ma ụmụnne nwaanyị na ndị mama na-ama ruo n'ụkwụ fa na-ama akwa na-abụ mana ndị ụmụ agbọghọ na-ama ofu ruo n'ikpere iji gosi na fa bụ ụmụ agbọghọ eluo n'ikpere ma ọ bụ ọ fọrọ obele ka o luo n'ikpere mana unu ama na akwa luo na apata ụkwụ mba ọmagana malụ na ya luo ebe n'ikpere ọ si ndị nne ugbu a na-eme gịnị ndị nne ugbu a na-eyi akwa abada akwụete iti nke fa na-eyi kedu ihe ndị nne na-eyi abada kwuo na abada nya ọgọdọ papa nnekwu were aka fie n'anya were aka mee gịnị fie n'anya ifi aka n'anya bụ gịnị be careful ma ọ bụ anya saa anya gbada onye si gị were aka fie n'anya ka ihe ọ pụta be careful. No, learn your lesson. Adaobi isi na ọ pụta gịnị Na ihe amụta ire. Ọ bụkwa be careful onye si gị fie aka n'anya ihe ọ pụta bụ be careful ma ọ bụ be warned nya and asịkwa ka aga oge aka na ntị bụkwa be careful be warned ọ dịkwa egwu ndị eze ugbu a na-ekpu okpu n'isi ha okpu gịnị ka fa na-ekpu okpu ata ka okpu gịnị ka okpu papa nnekwu n'odi okpu mmemme ndị eze na-ekpu okpu mme ndị nze na ọzọ papa nnekwu ngwa nọrọ ana na ị na-enye nsogbu nọziela nọrọ ana papa nnekwu ọdụ nze wefu ọkpa gị chịkọnata ọkpa nọziela onwe gị maka ị na-enye nsogbu papa ị na-enye nsogbu ka ndị eze Igbo na-ekpu okpu mme ka eji mara ndị Igbo na-ekpu okpu chapụrụ achapụ
okpu mme ifukwara anya nke ogologo ime anọ nze na ọzọ ifu nke dị mkpụmkpụ ime anọ ndị ajarija ndị ichie na ndị chief ọnyanwa ndị fa na-ekwu eziokwu akwụba aka ọtọ onye kwuo asị a na-akwụwa onye ma ọ kụchie ya ọrụ ma o kwuzi n'okwu ọ na-emezi ọ daa ogbi oyi ana na-eme ana na-akụgbu ndị na-asị asị ndị chili echichi oyi ana na-eme maka ihe onye kwenyere ya na-agali ozi and ọ bụ eziokwu asịkwa ndị eze Igbo taa na-agba dash karịa ndị eze ochie fa na-agba bọọlụ ndị eze ọ na-agba bọọlụ No. ndị eze a na-akwa agba bọọlụ ọ bụrụ n'ụwa ndị eze akaligo a sị na mba ji na-akali irunye n'ọkụ ihe na-anọkọtafu onye eze ọ na-agba bọọlụ n'ilo ọ bụzikwa na imebie o nwekwa ike gbaa bọọlụ mana mba ọmanje na ebe n'ama egwuregwu je na-agba bọọlụ kedu afa bọọlụ n'Igbo Ball. bọọlụ bụkwa bọọlụ mana spell zie BOOLN. yes BOOLU. bọọlụ ọ ka esi spell bọọlụ n'Igbo fa na-agba akpụkpọ ụkwụ mgbe gboo ndị eze nwere akpụkpọ ụkwụ fa na-agba ụkwụ nkịtị na-azọ n'ala gbaa ihe n'ụkwụ ọ na-edo gbaa elili ifu onye ahụ ịma na ọ na-ekwu eziokwu ngwa supere m oke ọsa ijiji busu ambrus supere m oke Clement ọsa Simon iji busu ngwa kedu chele onwe ihe ncheta unu ga-asụpelu m correction n'Igbo correction onwe mbọchị anyị spelụ ya kụọrụ na oke nwa ka o kwutelie o speltel correction n'Igbo CORIGIRIGI ICTI isi mụ tinye I tụpọm ON Adaobi ngwa kwuo onye ọfụma CORIGIRIGI kwuo n'aka Adaobi nwetara anyị spell golu unu correction n'Igbo arụ bụ ri n'Igbo anaghị ekwu arụ ọnya bụ CORIGIRIGI ICTI tụpọm ON kwuolu maka spell temi ngwa spell ọnya spell ịmara spell agịrịgba nwa mara spell o nwere okwu ntabi ire anyị ga-ekwu taa okwu ntabi ire anyị ga-ekwu bụ ebenebe egbuo n'ukwu ebenebe maka nchamel ihe mere na-agba anya mmiri ihe gba anya mmiri na nke ihe na-eme n'obodo anyị na-agba anya mmiri kịta ya bụ na nchamel ebenebe gburu ngwa okwu ntabi ire anyị ga-ekwu bụ taa maka ebenebe gburu ngwa ebenebe kwuo na ebenebe egbuo n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe ebenebe egbuo n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe ya bụ ihe ọ pụtara bụ na strange things has happened under the ebenebe tree under the ebenebe tree that is in Okwana. Strange things has happened. Abomination, atrocity has happened. Strange things has happened. Atrocity has happened
under the ebenebe tree o nwere ukwu osisi a na-akpọ ebenebe ọ na-eto ogo buo ibu ebenebe bụ n'okpuru under the ebenebe that is along the ebenebe road ya bụ ebenebe egbuo n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe egbuo n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe ngwa Adaobi ngwa kwuo onye ugboro ịtọ ebenebe bụ n'ụzọ ebenebe bụ n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe bụ n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe bụ n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe kwuo nri aka o kwutelie mana o kwusiri okwu ike oke nwa kwuo ebenebe egbu ebenebe bụ bịa ka m kwuru n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe bụ n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe enebe bụ n'ụzọ ebenebe dị oke nwa kwughelie nye ka mmadụ ghọta ihe na-ekwu meghe ọnụ kwuo okwu nye m pensụlụ ngwa enebe bụ n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe ebenebe kwuo ebenebe egbuo n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe ngwa kwuo onye ugboro ịtọ kwuo ebenebe bụ n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe bụ n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe bụ n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe o kwutelie kwuo nri aka o kwutelie ebenebe egbuo n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe papa nnekwu ị na-alala ụla papa Ebube Chukwu ị na-alala ụla ngwa ligolo elu ka ije na bed ọ na-alala ụla papa jebe na bed ngwa binye gaba ịchọ ịga ngwa ka anyị mechezie anyị emechebezi anyị na-egbuzikwa oge iru anyị ga-eru o nwere akụkọ ifo o nwere akụkọ mma akọọlụ unu kọọlụ m ka obi dị ụmụ mma o nwere otu mbọsị o nwere otu mbọsị wee luo o nwere obele nwa na-egwuli egwu o wee were mkpịsị ite wee na-egwuli egwu mama ya wee jee n'ala ya mkpịsị ite maka mkpịsị ite na-atụpị ọnụ ọ na-atụpị ọnụ ọ dị very dangerous ka ihe a ga-akpọ dangerous n'Igbo ọ dị egwu ọ bụ ihe na-emere ụmụaka arụ mama ya jee n'ala ya ọ na-ebe na ọ chọrọ ya mama ya ọ na-ebe na-akụ isi n'ala na-adagharị na-akụ isi n'ala na-ebe mama ya wee welie nye si ya ka ọ ghara ibezi akwa maka na nwa na-ebe akwa iweli ihe dị denja ihe dị egwu wee nye nwa maka na ọ na-ebezi akwa maka gịnị ka iji ga-eme iweli ihe na-atụ egwu welu nye nwa maka na ọ na-ebe akwa nwa weli wee bulibe egwu ka ọ ghara ibezi akwa nwa weli mkposi ite sụọ n'anya anya wee pịa wee mebie anya nwa mebie nwa etonyite wee si kedu ihe mere m n'anya mama ya wee si akwana mgbe ị pere mpe iji mkpịsị ite wee na-egwuli egwu wee na-anali ya iwee na-ebe akwa wee sizie ebe ị na-ebe akwa ka nyezie gị mkpịsị ite ka ị ghara ibezi akwa iwee wezieli ya wee sụọ n'anya nwa wee tie si mama ị mara ihe a na-ama obele nwa ka ị were maka na ọ na-ebe akwa ọ sị mama ya na ohere gbaghali ya n'ụwa ọpụta na ohere anọkọta gbaghali ya o wee kpọ mama ya asị andị nwa ahụ enwezi uru ọ baa n'ụwa ọ razi afọ ụzọ nwere ihe ọ ga-emenwuzi ya bụ ihe mmụta dị n'akụkọ a bụ
ịmụta nwa ọ bụrụ ihe niile nwa gị chọọ ka ị ga-enye ị na-enye nwa gị niile ihe niile ọ chọọ ịma na ị na-emebi nwa gị ahụ emebi ihe enye ya ụfọdụ ihe dị mkpa inye ihe adịrọ mkpa isi ya mba ọ bụrụ ihe niile ka ọ ga-enwe onwe ihe ị nwere weli enye nwa gị ọ bụrụ foonu ka ọ chọọ igote nke aka gị bụ inye ọ bụrụ akwa ka ọ chọọ igote ọ sị gị na onye a nwere na ọ chọọ ka o nwee mba maka ọ ga-eji maka ya jee ori nwa gị kwesịrị ịghọta na nekwe ka akara gị na mmadụ niile mkpịsị aka niile arara ire ọ bụrụ onye ọbụla nwere ego ọ bụrụ famili niile ezinụlọ niile abụrụ ofu ezinụlọ niile nwee kafasi eme nwere ọnụ ego fanwe so ihe nnachi ịkọrọ unu were ihe aka gị runye nwa gị o nwekwa ihe ọzọ a na-emekwa ụmụaka ịkpọta onye na-eku nwa wee rapụrụ ya nwa wee pụọ wee nọtie aka ndị ahụ na-emebikwa nwa ya bụ ihe nwa kwuru ebulu na-enye onwe onye na-eku nwa ọbịa juice carton of juice nwa be ụgbalinye nwa be ka ọ ghara ibezi akwa ochili sweet niile chichichicha nwa chili latam niile tie nwa na-ebe ọchịlị tie anya nwa mechaa afọ asara ya arụ ayaba nwa ka ọ wee ghara ibezi ya bebe na-akwa akwụkwọ na-egbu mmadụ akwa ọ ga-ebe ọbala obe akwa mbe na-abụ inyere ozu ike ọmarị na inyere mbọsị ọzọ ọmanyezikwe gị nsogbu isi ya mba iju ọ bụrụ ihe dị mkpa iweli nye nwa gị ma ihe adịrọ mkpa o nwere ike ọ bụrụ na inye gị ofu ọbịakwa ọzọ isizi anya mba obebe akwa ya bebe ọ daa na na-adagharị ịrapụ ya ya dagharị ọ dagharị ya ibupụlie iru ime iru ka ifu ọdị ya sef ọbịa jide ya aka itichepụ ya aka ido onye aka na ntị si anya were aka nri na aka ekpe fie n'anya ịgbazi anya ya o wee mali ihe n'ike and ọ bụ na okwere amali ihe n'ike iweli itali pịa anya n'ike o wee mali ihe n'ike na ị na-apịa itali abụrụ na ịkpọrọ ya si nọ ifuli ya n'anya ka ọ wee mali ihe n'ike nya bụ onye ọbụla were aka ndị nne na nna were aka nri na aka ekpe fie n'anya n'ihe ụmụ gị na-agwa gị ị na-eme ị nara ajụ ese maka na ọ na-enye gị nsogbu ka onye li ga-efe ka imebe ihe ị na-eme ọchọ swit bute na-enye ọlachacha ọbịa ọzọ ọ na-ebe na-adọkarị gị na-enye ọchọ jus ịgbajuo onye nye ọchịghị ọzọ ịgbajuo maka inye gị ọ na-enye gị nsogbu na-adọkarị gị inwezi efe eme ihe ị na-eme ka o wee nyeli gị efe ka ị wee na-eme ibulu ihe niile na-ebunye mba ịdagị ka jedebe ya bụ unu afụgo ihe mmụta dị na ihe nwaanyị weeli mkpịsị ite wee nye nwa ya anya wee gwuliwe egwu ka ọ ghara ibezi akwa unu afụgo ihe na nwaanyị a emebigo nwa ya mebie nye onwe ezi ụlọ ọbara ọ bụrụ ihe ajọ nwaanyị na-eme maka ka o wee nyeli nwa ya aka ka nwa ya do hapi obele nwa amadị ihe ọnyanwa kụọlụnụ m aka akọchagokwe m ngwa bidonu gụba anyị anabago ewo anya nabago ewo anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anya nabago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anya bịabago anya nabago ewo anya nabago anya nabago ewo anya nabago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anya bịabago anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anya nabago weli n'aka bieni n'ebe na weli n'aka bieni na subscribe button na YouTube channel anyị afịa bụ Igbo anyị abịa unu dịkwa ijikere ibido anyị ga-ebido kụziri Igbo class world like ya vidio anyị weli n'aka bie na ebe mmemme dị unu were aka bikwezie na ebe na mgbalimgba ka unu chebili anyị na anyị na-achọ ibido Igbo class world anyị ga-ebido kụzibelu ụmụ anyị Igbo ndị ma akụzi Igbo pụtani ka anyị bido n'kụzibie ọzọ dịkwa ka ibie bụ na anyị bụ gịnị Igbo police ndị na-ejide ndị Igbo amara asụ Igbo ya na ndị Igbo na-abụ famakwa asụ Igbo mana fafu ụmụ nwanne fa ebido sụba oyibo
ọnya anyị bụ Igbo polisi. Igbo gịnị? Polisi. Iwu ojii gịnị? Igbo. Anyị minilie ifu anya anyị na-akwa amụrị, anya na-achakwa anyị ọwala anya na-acha anyị gịnị? Ọwala nga ka eresịa dị ka eresịa jee gbanyụọ papa nnekwu